Ị ma na kemgbe ka mụ nọ, ọ bụrụ na m bịa, abịa m tụọ ilu gaba. Mana ụbọchị tata, o nwere ihe dị mkpa m chọrọ ịkọwara gị. Achọrọ m ịgwa gị na abịa n'ilu, enwegasịrị alaka dịgasị iche iche n'ilu anwa. Ihe dịka abịa n'ilu, enwere nke bụ ilu, enwekwazie asịnilu. Dịka m kọwara, asịrị m na asịnilu bụ nke mmadụ sịrị maọbụ anụmanụ sịrị. Mana ụbọchị nke tata, m ga-agwa gị ụfọdụ asịnilu dịgasị iche iche e nwere. Nke mbụ wee bụrụ, nwamba sịrị na ihe o ji ekpuchi nsị ya aja ma ọ nyụọ ya maka na ọ na-afịa arụ ihe mmadụ aghọ ihe onye ọzọ. Atani sịrị ụmụ ya na onye chọọ ịja ya, ya jaa ya ugbu a anya doro ya maka na egwu baa na nchichipụ anya na ọ maghịzi onye bụ onye. Igbo sịrị na mamịrị dị mma iji mere ụtarị na ọ na-afụ izi ebe a ga-ejide ya aka. Ifugo na o nwere myiri dị ya.